ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ n'ụbọchị nke taa nọ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị agha kwere n'ihe otu kwuru a sị m na ọ ga-adịrị ụnụ na mma na ọ ga-adịrị ndị Igbo na mma na eke dịrị ha mma na orie dịrị ha mma na afọ dịrị ha mma na nkwọ nọ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo a sị m na anyị na-eke na-eke n'orie na-eke na afọ na-eke na nkwọ anyị gwawo ndị agha bịaranụ si na omenala Igbo ga-adịkwa mma anyị gwawo ndị agha bịaranụ si na Igbo agaghị ana mana unu nwere ike unu na-eche na Igbo agaghị ana dị n'aka ndị gọvanọ ma ọ bụ n'aka ndị Naijiria ọ bụrụ eziokwu ihe anyị na-ekwu ihe anyị na-eme bụ ihe eji mara anyị ka anyị na-eme ọ bụ ihe ime mmụọ ka anyị na-eme ọ bụrụ ihe n'ụwa ọ ihe mmụọ maka na ndị be anyị chere mmụọ bụ n'ụlọ ụka ka ọ dị so ị na-agwazi ha nke bụ eziokwu ha bikos ị nọghọ n'ụlọ ụka na-ekwu ya ha ghọtara ihe a na-akọ ụmụ ibe enwere ihe m kwuru m si mmadụ asị m ha enwere egwu m gụọrọ ha na bikos ndị ịnọghọ na ndozi ọdịnala ị na-eme isi ihe too much ebe ahụ bụ ebe a na-agụ egwu na-enwe fọnụ enwere ihe m sị ha na enwere egwu agụrụ asị immortality bikos ihe nji wee dee ihe a na-ekwu ihe mgbe ọbụla ndị mmadụ bikos ha na-ewe anyị na anyị bụ ndị ojii ndị ojii ka m na-ekwu ha na-ewe na anyị bụ ndị ojii so being ndị ojii na ya nwere much to contribute for the development of the world bikos na ya ejiro catch money mana ọ bụrụ eziokwu bikos unu na-eri nri ihe unu ji eri nri bụ efere ka unu ji eri nri kedu ihe bụ efere n'ọnụ Igbo ndị Igbo one ga-agwa m ihe bụ efere ndị Igbo one ga-agwa m ihe bụ efere biko ụmụ ibe efere bụ ihe eji echenji nri wu gold value nri wu value food is value so what you use to change food is gold so before mgbe ndị gboo ihe efere represent wu gold ire signifies judgment clean ihe dị ọcha maka na efere ka iji eri na o kwesịrị ịdị clean ọ ndị ka ị na-achọ iri mana ndị mmadụ aghọtarozi na ịfụ na ndị mmadụ aghọtarozi na ihe a na-ekwu maka ya pure gold ka a na-ekwu maka ya ọ bụrụ ego so nwa bekee nwere something to qualify him based on natural law so o changezie the value of ihe ọ na-arụpụta ihe a na-arụpụta n'aka because onye ọ bụ natural resources ye how do he change this thing he printed money for himself o ji eme business ndị be anyị wee buruzie the thing na-akpagharị so only thing ka m kwuru nke bụ eziokwu the only thing anyị ji wee biri n'ụwa with this morality we create it because now aga m agwa unu evidence I will tell you the evidence because ihe ọbụla m gwara gị na ndozi ọdịnala go jee mee research go and do your own verification ihe nna nna anyị ha mere bụ ihe a na-akpọ immortality ndị Igbo enwere ihe a na-akpọ ọnwụ there is nothing like death in Igbo philosophy nowhere prove me wrong I will tell you n'anya anyanwụ sun anyanwụ ka ihe eji akpọ ya anyanwụ ka anyị bidogodi n'ofu ka anyị bido n'ofu ọnwụ na-apụọ nwanne anyị na-abịa achọrọ m ka ebido n'isi na-agbadata ihe nji wee bido ebe a bụ bikos ị nwere ike ịmakpụrụ na ọhaneze ndị mmadụ nwere ike iche ma ị na-ekwu maka ọhaneze ndị Naijiria so ya ka m ji wee bido ebe a m bidoro ihe eji akpọ ya anyanwụ ụtụtụ bụ ụtọ that is na ịtọpego ya na ịtọgo ya ọwa anyanwụ ọwa ana o wepụtago onwe ya ọjị ahụ bụ ochichi ahụ abalị ahụ bụ ọjị so ọwa ana ya ịwago dị ọjị ọya bụ ọwụwa anyanwụ ahụ ịfụrụ n'ụtụtụ ahụ ịghọtago now oji aha ọya ka ndị Igbo na-akpọ ọha because ọya nwa jikọrọ everything ọnụ ọha niile ọya bụ ọha niile ịghọtara then kedu ihe warịa eze bụ ihe warịa cleanness because the ọjị aha the element the trapped ha trap ebe ahụ so mgbe ha nọzi ebe ahụ na-purify onwe ha they purify themselves all those purified one
mega escape ha awa from the dirty. Ọha bụ ihe ahụ ịfụ na-acha ebe a n'elu. All the condemned element purified onwe ha awana ka ihe wara ya eze ogini cleanness, symbol of clean. Sharp. Ndị be anyị na-akpọ mma o sharp, ọ bụrụ beauty. Mma ka ọ bụ because mma dị nkọ, ọ sharp ka ọ dị. Ọ ya ka anyị wesi na agwa bụ mma nwaanyị. Ọ bụrụ nke nwa bekee a na-asị fine beauty. Isoro ha na-eme ihe beauty na anyị bara n'akụkọ. Isoro nwa bekee eme ihe beauty, ị ga-ete bleaching cream, ị ga-eghe eti black because ị mara ihe a na-akọ. The life is about symbolism. There is no real thing here. Mma agwa gị ngwasị ya gị na ị na-ebe akwa. If I finish with you, go and cry at home. Jee ebe akwa na ya because ọ bụ otu a ka esi agwa ebe. Symbol of George is fire. Symbol of purification. Ọ anyị agbaga ọkụ wee purify ya because ebe a na-agba crude oil ọkụ ka fuel pụtara, ka diesel pụtara. Everything is from that heat. So ọ bụrụ na anyanwụ si na that condemned chemical wepụta, ndị bụ unu kpọrọ ya anyanwụ ụtụtụ. Kedu ihe eji kpọ ya anyanwụ? Anyanwụ driver, then driver towards anwụ. Gịnị bụ anwụ? Eternity. Driving towards eternity is the purification. Key to towards eternity is purification. This is your father said, not me. Ihe a bụ Igbo ka asụrụ. Ọ sị gị anya anwụ ụtụ. That is not ọpụgo from agbụ ọwana ọnya ka efuru ebe ahụ. Nature gwara gị ya. So ihe nna gị nyere gị asị ọha na eze, then ọha bụ the people, purify them please. Ọ nyere gị ma biko nye gị dị ọjị, nye gị mma, sị gị waa dị ọjị. Ihe ọ gwara gị purify them. That is what they keep for you. Ọ ihe ha debere gị there in every aspect. Mmọnwụ bụ emume a na-eme n'eluigwe. Ọ ihe a na-egosi gị na mmọnwụ ya mere ofu onye ahụ kpụrụ mmọnwụ na-ekwu okwu, ndị ọzọ a na-ekwu ya ihe ọ na-ekwugharị. Ọ na-ekwu repeat. Ọ ya nje n'okporo, nje n'okporo. Ndị ahụ so na-azụ ụmụazụ ya and disciples. Nya nwa ya ka eji akpa ya mmụọ ọnwụ, the last supper. Ọ mmọnwụ ahụ na-eti. Nna gị gwara gị destiny. Ọ sị gị emume a na-eme ebe a n'eluigwe ka anọ, anyị nọ n'ụwa, ka emee ya n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ọ ya ka a na-akpọ as above so below. Ka anyị mee ya n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ihe a bụ Igbo ka asụ. A na-eji atụ ma inu everyday. Ka eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Ndị mmadụ na-atụzi ya sị ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Mana the real thing a na-ekwu ka eme ya n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Enwere egwu ndị Igbo na-agụ. Efere si n'isi da n'ala kụwasịa, efere si n'isi da n'ala kụwasịa. Ọ na-agwa gị na mmiri si n'isi wee gbarụ. O nwekwara ihe ọzọ gwakwara na ọ sịkwa ụnụ, ọ sị gị na ndị a dị egwu. Ọ sị gị nkịta na nkịta ata n'ọkpụkpụ anyabara ya n'onu, mana ọ bụrụ ihe ọ na-ekwu ebe ahụ. Ọ Igbo ka asị nkịta atọgọ ọkpụkpụ anya baana n'oru, nkịta atọgọ ọkpụkpụ anya baana n'oru, nkịta atọgọ ọkpụkpụ anya abago n'oru. Ọ Igbo ka asị nkịta atọgọ ọkpụkpụ anya baana n'oru, nkịta atọgọ ọkpụkpụ anya baana n'oru. Ọ sị gị na nkịta atọgọ ọkpụkpụ anya abago n'oru. That is 3 symbolizes slavery. 3 symbolizes slavery. Atọ ọ ya ka o si gị asa atọ ngị killing the 3 asa atọ. Ọ sị gị asa ngị saa ya, separate it and clean it. Ọ sị gị separate it and clean it. Abụọ nya bụ 7 ahụ, say even ngị separate it and clean it. Ọ ya bụ ọjị ahụ na mma ahụ enyere gị. Then give you the knife sharp, that is clean, purify. Then ọha gị purify the people please. Ya ihe nna gị gwara gị. Ọ bụrụ mụnwa ihe nna asụ Igbo ka m na-asụ. Ihe a bụ ihe na ọ gwara anyị n'afa, amụtaghị ya amụta. Ọ ihe gwara anyị n'afa bụ nwa eze ala.
eze ana bụ gịnị? Kedu ihe bụ eze ana? Ndị mmadụ amara ihe bụ eze ana. Eze ana bụ those who do the constitution amendment. Ihe a na-akpọ constitutional amendment. Ndị Igbo nwere ihe a na-akpọ iwu ala, ndị Igbo nwere ihe a na-akpọ nsọala, ndị Igbo nwere ihe a na-akpọ ntọala. So eze ala ọha nwa na-eme constitutional amendment. Ọ dị m n'ọbara, ọ bụrụ ihe amụtara amụta. So ihe m na-agwa unu bụ the message being leave to you. Message a hapụrụ gị bụ na ọcha ga-agbara m osiarị, ọcha will bear me witness. Ọcha mmanya ga-abụ ọ na-eji oji. Jee jụọ ya. Mmụọ ọcha na-eji oji. Go and ask him why o ji wee mụọ ọcha. Kedu ihe bụ abino? Abino n'ọnụ Igbo bụ anyarị. Gịnị bụ anyarị? Anya arị. That is the ascension way. The only way to ascend is through purification. Ha sụrụ ya n'Igbo. Ọcha bụ anyarị. Gịnị bụ anyarị? The same thing a gwara gị n'anyanwụ. The way, the only way to eternity will through being frictionalized. Ọ gwara gị ya na abino. Sị gị anyarị. The only way to ascend is through this way. Ọ bụrụ about people ka na-ekwu. They are telling you about the mind. So ihe na-afụ physically, ihe na-afụ they are all symbol. It's mythology. Nature also do meet. Nature is telling you. Ebe unu na-afụ na-akpọ ụwa today. The same thing your blood does in your body. The same thing your blood does in your body. Ọ ihe anyanwụ aha na-eme is erosion. Gịnị bụ erosion? Erosion bụ ọkwefere otu ahụ okwute aha dị. Okwute means corruption. Okwute means corruption. Then okwute rock is a corrupted element. So the erosion happens in the rock. Then condemned element, corrupt element move towards the sea. So aja ahụ na-afụ na beach aha unstable mind aha na beach ebe ahụ earth ya na the land ị na-afụ na earth, land ị na-afụ na earth na all corrupt element ka ọ bụ. That is what we gosi gị ọnwa na-eti n'abalị. Once anyanwụ bara n'ime anyị n'abalị, ọnwa etibe, ọ gwana gị na the earth there is light but little. So he need to frictionalize it ka ọ na-echeke because the ọnwa ahụ na-afụ the symbol of how you are going to behave. Ọwụ na the ọbara gị nọ gị n'ahụ, your blood, ihe ọ na-arụ to cleanse the system. O cleancha the system, your body, o wepụ ya from carbon dioxide. Carbon dioxide kere ebe ọ na-eje to ụmụ anụmanụ. So anyanwụ clean sia the earth, o budata ya to ala, which is the upper layer, soil, upper layer of the earth. Onyenwa bụ ebe a mụ na gị bi today. So ebe a na-adọmpụ corrupt element, agwara m n'ọkụ mmụọ, ndị mmadụ aghọtaghọ. This is a pure natural truth. This is hell. Enwere ani, ani, nwaala. Ani bụ the earth ebe a mụ na gị bi. Earth, gịnị bụ earth asatọ? Gịnị ka ọ bụ George? Earth means George. Number 8 asatọ. That is ọnwa, ọ ya bụ agwụ n'onwe, eze agwụ, osu agwụ, whatever you want to call it. Onye nwa bụ the George. Allah with the upper layer of the earth, which is the soil. Then ana bụ the land ebe a na-azọdo okwu, only land. Ọ ya bụ ana, ya bụ the ji, ala na agwụ. Ya bụ pure evidence, proof with truth ka na agwụ. So the ebe a mụ na gị nọ today na ọ na-akpọ ala is where the sand is being dumped. Sand will corrupt element that needed to purify. So a ga-purify ya. Onye nna gị nyere gị na ọjị aha na eze aha, ọ ya ka o ji eme government, so that you can do these things. Purified. O gosiri gị na abino anyarị. Shows you for you to be eternity, because the dreams of our ancestors bụ eternity, for you to become eternal. Oh yeah, that is their dreams. For you to be eternal, that is the dream why ordinary nomenal Igbo. Ordinary was it otu ahụ ọ dị n'elu ka ọ ga-adị n'ala. Ihe pụtara ọdịnala pụtara otu ọ dị n'elu. Onye ka mmọnwụ ahụ a na-eme ifu na okpuru mmọnwụ nọ n'ime mmọnwụ, you don't see him, that means onye ahụ nọ ebe ọzọ. That is ihe ọ na-achọ ịgwa gị na through that mythology of mmọnwụ bụ na ọ nọ na another world. Ọ ihe o mean another world. So ndị mmadụ na-atụ ya egwu, ome otu ndị mmadụ agbapụ ọsọ, ịfụra ndị mmadụ na-agbara mmụọ ọsọ. Ọkwụnụma mmọnwụ ahụ a na-eti ndị mmadụ, ọgụgụ dị na your friend tiri mmọnwụ ahụ, once o kpuru mmọnwụ ahụ,
ebube agụ echebe agụ ịtụba ya ụjọ. So mmọnwụ ahụ symbolizes God, ihe o mere anyị ka ejekpe mmọnwụ. So ọ na-abịa iziga ozi, onye amụma ka ọ bụ, mmọnwụ bụ onye amụma. It means onye amụma ya bụ ume, ọya bụ ume bụ onye amụma, ọya bụ constitution of ndozi ọdịnala, because ọya bụ emume, ọya ka anyị ga-eji apụ ndụ. Ọnwụ na-emesịa ya aba ịrụ agwụ, because automatically onye emume ahụ ga-arụrụ gị agwụ. Anyị nwezi ike na-emezi ya practically as a mythology to keep the information going, but normally amụma ha na-ebu. Mmọnwụ ahụ na-eti unu n'afọ na-agụ egwu, onye akpadamaka na-eri ndị mandaba mba, onye akpadamaka na-eri ndị. Ihe a na-agụ ọ bụ ka esi eme n'eluigwe, ka ọsọ unu mee naanị ọdịnanị, ka ọ dị n'elu ka ọ dị naanị, ọsọ unu mee ya mee na emume a. Ọkwa ndị ụka na-ekwu, ibi ndị fada na-ekwu ya. Ọsọ na-emenụ nke a na ncheta nke m, ha na-eme baptizim. Gịnị bụ ịrụ agwụ? Ịrụ agwụ baptizim. Ịrụ agwụ is simple baptism, but to baptize. Ọ ihe bụ ịrụ agwụ. Kedu ihe a na-eme n'ụlọ ụka? Ihe a na-eme n'ụlọ ụka is nothing but emume. Mmụọ ahụ na-eto fada ahụ na-afụ Jesus Christ, ọ ya nọ n'ime mmọnwụ ahụ kwuru. Symbolizes Christ. Ndị agha na-eti mmọnwụ na-eso mmọnwụ n'azụ symbolizes ndị ụmụazụ Jesus. Ebe ha si were this thing, this is where they took it. Ihe na-agwụ no pure truth. Anọ m ebe a. Ebe ha si wee copy ya, because ị gaghị eme mmadụ accuse copy without telling them where they take it from. Gwa ebe ha were ya, I'm telling you where they take it. So ebe ha si were the church unu fara na-ememe alọmchi. Ndị Igbo na-ekwu ọnwa alọmchi. Alọmchi bụ gịnị? Ọ ihe unu na-akpa alọchi. Alọmchi bụ alọchi. Alọchi or the house of God. Ọ ya ka ndị mmadụ na-edefine as arụkwụsị, because ebe ahụ bụ ebe eji wee mere ụlọ ụka today. The church today was copied from alọchi, the house of God or house of judgment, whatever you call it. Ọ ihe ọ pụtara with proof. Ọ ihe ọ pụtara alọmchi, because na sometimes ndị mmadụ ama ha na time changes. Once time change, because the mind is developing. Once the mind develop above this level, you change, because you nwere the information, you know why you put the meat at the first place. So ndị mmadụ go above this meat, you elevate the meat. It's the same meat but elevate it. So ihe ha mere na ụka, mee na Islam, mee na Quran. So then take your information and elevate the information. Iburuzi onye nkịtị. So mgbe fada na-asị gị, fada ji oriri n'aka, ọ sị gị nara nụ nke a rienụ ya unu niile, o nwere arụ Jizọs n'ebe ahụ? Ọ sị gị ewu ahụ o nyere gị, ewu ahụ ị na-egbu bụ this is the body. Ewu is the body. Atụrụ wụ the purification. Ọkụkọ bụ slave, because ọ na-achọ ihe ọ ga-eri. Ohu ọya ka ndị Igbo na-akpọnye mmadụ nwa ya that time ọ gagbara ya bụ 6 years on 70 year old ya. This is exactly what they tell you. Achọghị m ikwu nke ebe maka ndị America achọba mmadụ achọba. You got to go? So history about the world is based on this mythology. That is why they were saying in Africa no ebe a nka slave mere na Africa rere nwanne na slavery. This is mythology, even though they practice it, because today now nwa bekee ewepụgo ndị black na be ha. How can they going to tell their people about the carbon and the purified carbon? Now you become the victim of it. Ha gwazie ha na ọ bụ ngwa bụ the unpurified carbon, no ha nwa, but also wadro there is no problem. Ka ha mesi the thing, nwa ha will believe it and become a slave. Nwanne mgbe ọbụla i were ihe gbaa ya ọkụ ọcha ị na-esi nri n'ọkụ na nri ahịrị ọkụ ọtọ black, nri ahịrị ọkụ ọtọ black. So don't worry yourself, ụmụ ha will later become the one serving you, because why? Ha agwaghasị ụmụ ha na nature is telling you about mythology so that you can understand how nature works. Agwazie ha na practically na enwere nke awa onye ojii na ọ dị unpurified, nyanwa white is purified, but nature is only telling you about your mind. This is the condition of your heart, because your heart is the soul. The soul is been trapped inside the body. Onwere anya o ji afụ ụzọ, ọnwụ ngwa na anyagharị ya. So he becomes slave. Once the soul gets into the underworld, n'ime ini n'abalị, ụnụ na-akpọ ya abalị ọ bago n'ini. Nwanne ị gaa n'ini ozu na movies, ị gaa n'ini ị ga-afụ vampires, zombies
zombies, you will see zombies n'ime. God here you see. Watch any movie of zombie on a cemetery ka ha nọ. So this is the cemetery here. That is why n'ime afọ gị enwere different diseases, cancer and everything. So this is the earth. Afọ symbolizes afọ, which is the earth. So there is vampires here. Nna gị wee nye gị mma ndu because once the sun goes there, you are going to meet vampire. Onye gị mmadụ asị afa mma ndu. Ifuru ya. So ihe oji weba gị mmadụ abụrụ beauty of life. Unu ekwuzina that thing. O nwere isi. Ọ wee bezie na culture, ordinary language other people can understand, then they call it beauty of life. Nando's ordinary is not beauty, it's knife, sword of movement. That is why you need to cultivate the mind so that you can ascend. Mgbe na-eje ịnụ adaeze, kedu ihe o ji wee jee enyi? That is why mbe cross the society with enyi. Na ndị mmadụ aghọtara ihe a na-akọ. So the problem here is you have been defeated. Physical life you see is not true. It's a symbol of life. Nature showing you is meat. So this the source of the meat is physical reality. So nature is telling you everything. The organs in the planet Earth or the up. The blood is the sun movement. Erosion on our uso. So the sun is cleaning the element. So the condemned one or dump wire here, which is the earth. The earth was found based on condemned element. Ndị Igbo na-akpọ ya ala or condemned element ka ọ bụ pure truth. This is universal truth. I the more elevated than these people n'anya. Ndị Igbo the more elevated than them. All ndị Igbo nwere the law a na-ekwu okwu ya. Ndị Igbo created these laws, they created them. Ndị mmadụ were ya, we give it to them because ndị Igbo na-eme ihe na ọrụ mbada iwe. Ọrụ mbada iwe bụ gịnị? Mba n'ọnụ Igbo bụ order. Mba mean the order. That's why I say onye ka ị na-abara mba, ọmụ ka ị na-abara mba, ọmụ ka ị na-enye order. So mbada iwe a na-ekwu okwu ya bụ all what you have to do for pardon. All law for pardon. The order of pardon is mbada iwe. Ọrụ mbada iwe nwa bekee copy charity. Charity nwa bekee na-enwe today was copied from Igbo. Ọrụ mbada iwe, ọrụ akwụ ụgwọ. That is the only way to heaven. Ọrụ mbada iwe. Ọ Igbo ka asụrụ ebe a. Mbada iwe, mba ịda iwe, ịdajụ iwe ka iwe gị dajụọ. O nwere ndị na-agụ abụ ọma ọsị Jehova abara mbada iwe gị. Adọkwana m aka na ntị na ọnwụnwa gị. Ifugo ebe a ka ha si werecha destin. Ọrụ mbada iwe. Mbada iwe, the law, the order of pardon. So the only way to pardon ọrụ mbada iwe. To balance evil. Ihe ọbụla emere ị ga-akwụ ụgwọ, you must pay. There is no forgiveness. There is nothing like that. You must pay. But ihe dị mma for you to know early. Isi n'oge chụwa ego oji before chi ejie. So that before you mara ihe na-eme, because there is only way you will have information. It's the only way you have information in this life will be if you start purification. Over one day, once you begin to purify, your body will begin to exchange, synchronize. It begin to synchronize. That is the pure truth. Apart from this thing is nonsense. It makes no sense. Bear me witness. Anything on this world without this thing, it makes no sense. You have been deceived. You are a victim of your own self. That's why nature is treating you according to who you are. Ọnwa mbụ bụ the cause. Ọnwa mbụ is a cause. Mbụ gịnị ka a na-abụ asụ? Ị na-abụ asụ, onye abụrụ ọnụ, ị na-anụkwa Igbo. Ọnwa mbụ mean cause. So ọnwa na-enye gị direction of purification. That is what they're telling you. Na mmiri si n'isi wee gbarụọ. N'anya ka m gwa gị again. Look, ndị Igbo si gị ọnwa aja ana. Gịnị bụ aja ana? Aja ana. Gịnị bụ aja ana? Gịnị ka ọ bụ? Anyanwụ bụ dị aja na-eje. Because ọ na-eji dọmpụ dị aja here. Anyanwụ bụ dị aja na-aga ịdọmpụ ya na deposit ebe a na-eje awụfu nsị. Ọ sị gị anya ede aja, ọnwa ede aja ana. Gịnị bụ ede aja ana? Mgbede, the sunset after ọnwa ede aja ana, abazie dị ọnwa ofufe, which is nwa bekee na-akpọ Lent, which is the March. Ọya bụ ọnwa mbụ, ọnwa Igbo, ọnwa mbụ.
so onye ọbụla na-agwa gị anything na ọnwa Igbo kalenda Igbo na-amụrọ distance onye agha wo tuka ọ na-akọ. So on the March na March equinox onye ka eji wee gwụ na slavery happen in Bight of Biafra. Why? Because that is the equatorial. Na nnukwu Igbo ebe a ịnụghị Igbo ịnụghị oyibo. This is the highest knowledge for black people on earth, the highest knowledge for black development on earth. Ihe eji wee gwa gị na slave happens in Bight of Biafra because that is the equinox, the equatorial. Oh, ihe eji wee gwa gị like that. Kedu mgbe o mere 17 1800? Gịnị bụ 7? Gịnị bụ 8? 7 clean, 8 purified. Onye bidoro ya? Abraham Lincoln. Onye kwụsịrị ya? Kedu ebe bụ the American capital? Washington DC, the east. Kedu ndị nọrọ ọgụ? South na west. Na ụmụ Igbo agbahụrụ ka a na-agbagodo achọghị m ị na-egbuwa ahịa. Enweghị ndị ka ndị Igbo mara ihe about nature n'ụwa. They can have more money because we don't need money for us. Onweghị ihe anyị ji eme. Take it. Onweghị ihe anyị ji ego eme. We don't need it for anything. Mgbe nna nna anyị ha bi na village ha nwere ego. Ihe anyị need value. We need value. Once we get value, one we can create money from gold, from silver, whatever to change our commodity. Not their money. We don't need them. Na-eje biri ego na IMF eji eme gị. Ejebe onye don't give us onye na anyị nwere ihe ji eme. Nwere ihe ji ego gị ma gị ma ego gị we don't need you. Ọ bụrụ na ị ga-abịa ebe agwa anyị na ị nwere ego we don't ihe ji ga-eme. Ihe I need your mind. We make you man, then you do whatever. Because once you are okay, you can do everything. If your mind is good, you can do anything. Then ị ga-ama na there is no color, no symbol connection egosi gị. You should know that. And you will rule. Because once you know this thing, you become Eze, you rule. You become Eze in the kingdom. You become a leader in the kingdom. If not, you are a slave nwanne. Because mmiri si n'isi gbarụọ. Na nke ịtọ na ịtọgo anya abago n'oru. Na nke ịtọ ịtụpụrụ nkịta ọkpụkpụ. Nkịta ga na-ata ọkpụkpụ ahụ ije buru kpọrọ onye nwe ya. Inye nkịta ọkpụkpụ ga-atagide dị ọkpụkpụ ije kpọrọ onye nwe ya. O nwere ike mgbe o jitacha dị ọkpụkpụ tetezie ọ bụrụ na onye nwe ya ndị ntọ atọrọ na ya ọ na-ata ọkpụkpụ. So you have been distracted. Nkịta tago ọkpụkpụ anya bara ya n'onu. Nkịta tago ọkpụkpụ anya bara ya n'onu. Nkịta tago ọkpụkpụ anya abago n'ọrụ. Nkịta na-ata ọkpụkpụ ka anyị baa n'ọrụ. Nkịta atogo anya abago n'oru. Ịkwara Igbo unu amara Igbo unu amara Igbo mana nsogbu adọrọ. Anyị wụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị bidoro na nta akara. Anyị ji nta, anyị ji akara, anyị ji ohu, anyị ji ume, anyị ji agwụ, anyị ji osu, anyị ji eze. Ihe niile a bụ ihe nna nna anyị ha mere. We will not remove single one. Single one. If you don't like it, don't come. Nwere ihe anyị ji ga-eme. Ihe anyị bịara bụ those ones who are ready to be purified, and we will do them. Anyị ga-eme ha mmadụ. We will make them human being on earth again, and they will become onye aha nna ha chọrọ ka ha bụrụ. Ọ ihe anyị bịara. Nothing more, nothing else. Nothing more, nothing else. Ihe ọ bụla ị chọrọ na ndụ gị is for yourself. But those ones who choose, those choosing ones, all ndị aha ka anyị need, and all those people ga-awụ the future of tomorrow. Because all ha ga-ebu this message to the next generation. Because ihe anyị bịara bụ to keep on that immortality nna nna anyị ha mere. Any other thing apart from this, ikwutekwenye don't bring it where I am. Enwere ihe m ji eme. Apart from this making you a man, human being, don't ever even ikwunye ya bịara ndozi ọdịnala anyị nidiri ya. Because ihe anyị na-achọ ikwu anyị ma ya before you. Kedu ihe ị ga-agwa anyị? Anyị ma the meaning of Africa. Anyị ma the meaning of Biafra and who made them. Anyị ma the meaning of Igbo and who made them. So kedu ihe ị ga-agwa anyị? What are you going to tell us? Anyị na-amara. Kedu ihe ị ga-agwa anyị? Ọngụ a bụ onye na-amara ebe ị na-eje. We know where we are going. Before ị na-ekwu okwu, chee mara ebe isi. Ndị Igbo na-alụ ụwa alụ. Life by cycle. Either you make it or you don't make it. I make it, that's why we are here. We don't make it, that's why we are here. And mmadụ anaghị adado adana na ahụ. Ndị Igbo so na agadi nwaanyị daa ndada na abụ agụọrọ ihe ọbụla ọkpọrọ. So ihe anyị na-ekwu ebe a bụ ihe anyị ma. Bụọ na nwoge mara ya mana anyị ma ya. Ọ mbụrụpụta ụwa ka ọ bụ. A na-ebu ya abịa ụwa. Mbụrụpụta ụwa ka anyị na-eme. Mmadụ anaghị anwụ anwụ. Ndị Igbo anaghị anwụ anwụ. Energy never dies. It can be only transformed.
so ihe anyị na-eme bụ ihe ji mara Igbo. Onye ọbụla na-ekwu nonsense si ya bịa let us talk, bịa gwa m ihe bụ agwụ ka m gwa gị na agwụ bụ baptize. I can prove it in a 10 different Igbo language. 10 different Igbo language 10 gwa gị na agwụ bụ baptize ka ọ bụ. Onweghị ihe gbasara Igbo na those apart all the whole anything Igbo mere about culture is to cultivate the mind, nothing more, nothing else. Every other thing is mythology to keep the system. Every ritual is based on mythology to keep the information for us, and we are happy for that. But abenagwam na that thing was the written because na ndị Igbo sị onye na chi the level of understanding the vibration. Nwanne inwe battery 10 volts 10 volts iji start ya moto nwee 20 volts ọ gaghị start. Battery moto gị nwee 10 volts iji start moto nwee 20 volts ọ gaghị start nwee. Ị ga-aghọta ihe m na-akọ ibidogodi clean iwe ụlọ gị, ị na-asa eze gị asa. Ndị mmadụ na-agbagharị ọha na eze nna anyị etego ndị be anyị ule, anyị etego nna nna anyị ule. We have disobeyed them because all the so pathetic that na majority of us amara this thing. Asị na onye ọbụla ga-ama ya, but at least large number should know that because all their language every day you use them every day by day. Ndị Igbo sụrụ Igbo sị ọsọ ha sụrụ Igbo sị kedu ihe ha sị afọ agbara nwa otu ahụ ka omume ya dị. Ọsị afọ agbara nwa otu ahụ ka omume ya dị. Afọ agbara nwa m na-ege ntị o. Afọ agbara nwa m otu ahụ ka omume ya dị. Na afọ ahụ agbara n'otu ahụ ka omume ya dị. N'otu ahụ ka omume ya dị. Afọ agbara nwa m otu ahụ ka omume ya dị. Ndị Igbo kwuru ya. Ọgwụkwa m nwa kwuru dị ya bụ Igbo ka m sọrọ. Na agbara afa n'otu otu cycle otu trap n'ebe ahụ ka omume ya dị. Omume ya, that is the problem, is lies in that tree. N'ọdarị ịtọ ahụ wee sị gị asatọ nke saa ya nke clean eretere nna gị wee nye gị ọjị na mma signifies eze nke saa dị eze. Enwe ihe a na-akpọ adaeze bụ dị si nọ na ebe a ihe ebe ahụ eze na-epu ọ ya bụ adaeze because eze dahana ọfọzie datin ọ ya bụ adaeze. Ị chọrọ ịnụ adaeze ị ga-agafe n'eze na ka efi ga-esi agafeta ebe eze nọ ị ga-agafe n'eze na wee jere ebe adaeze nọ na ị ga-adị n'ikilin na ịhụ na mbe jere ịnụ adaeze na ọ mbe wee eze nke obere ahụ dapụrụ adapụ mgbe ahụ na-achọzi ka ịnụ adaeze wee kpọrọzie enyi. Ịghọtago ya were mbe kpọrọ enyi ka o je nụọ adaeze were enyi wee wejerie mbe were ihe dị largest thing enwere n'ụwa ka o ji wee jee nye eze wee kpọrọ ada ya nwaanyị. Ịfụrụ ihe a na-achọ ịgwụ ụlọ ebe a ọ kagburu ilu ụmụ ibe. For candle na-enwe ọkụ, for candle to be burning, the wax must be burning. For there to be light, there must be burning carbon. Ị ga na burn carbon. What is the carbon? The evil you do. Carbon bụ corrupt element. A gwara gị n'ebe ahụ ka the problem dị. The problem is the corrupt element. Njọkụ is the carbon. Ekwensu is the cleaner of the carbon. Amadioha is the judge. Ekwensu bụ ala oya bụ cleaner. Ala njọkụ bụ onye ji ọkụ. Where lies the light? The ji oya ka na-akpọ ji njọkụ ji. Onye nwa bụ ji ahụ na-eri eri because iwọchi ya ji n'ime na-acha white. Ahụ ya ahụ bụ ọ na-eji oji. Ịbachasịa dị ji iwe rie ya. So ji ekwensu bachara ji ahụ abacha. George aha George zie ya. Agwụ bụ George. Mgbe ọbụla ụnụ hara agwụ all George ka a na-ekwu maka ya, nothing more nothing else. Ịnụ ha na maka ezeka ihe a na-ekwu maka ya wee executive power, nothing more nothing else. Ịnụ ha na maka osu a na-ekwu maka priest, fada ọ ya ka a na-ekwu maka ya. Ịnụ maka ohu
a na-ekwu maka mansaba nke na-asa ụka nke na-asa n'ụlọ ụka mansaba. Ịnụ maka ume a na-ekwu maka emume. Ihe a bụ ihe niile ndị nduzi ọdịnala ji abịa. Nwanna anyị pa akwụkwọ n'aka we carry fire. Ihe anyị ji ụfa ya, ihe anyị ji ụfa ya, otu ahụ esi eme n'eluigwe ka anyị ga-esi emekwa ya n'ụwa. Otu ahụ esi eme n'eluigwe ka anyị ga-esi eme ya n'ụwa. Ọ ihe ndozi ọdịnala bịara to take that dream to eternity. This is about mind purification. Anybody on earth can be a part of it. Anybody can, onye ọbụla nọ n'ụwa si na ya chọrọ to be purified, because very soon our complete guideline book na-apụta. So emebezie ya ọwụrụzie omume, emebezie ya ọwụrụ emume. Onye amụma abịago, anyị ga-eme ya n'omume otu ahụ esi eme n'eluigwe. Ndị be anyị si na otu ahụ ka esi eme n'elu, ka esi eme n'ala. Nwa bekee soro oyibo sị gị as above so shall be low here. Oyibo ka a sọrọ as above so below, mana ndị mmadụ aghọta ihe akọrọ dị. Ndị mmadụ aghọtara ihe oyibo ahụ bụ ọ sị as above so below. Ndị mmadụ chekwa na ha niile bụ ofu. Mba, ọ sị gị balance ya. That is why America ji eme ihe a na-akpọ constitutional amendment. Ọ ihe ọ gwara, ọ sị gị iwu ahụ o nyere gị wụ the world planet everywhere world iwu. This iwu o wee sị gị ngị clean ya amend ya dị iwu ahụ. Ya ka ndị Igbo na-akpọ mmadụ ịsụ nsụ, onye na-asụ nsụ gị amend ya. Not chọgbara gị everything shows you. O ji onye nsụ wee mere gị example. Ngị amend the constitution. Ọ constitution nke a na-akpọzi ntọala. Onye ma bụ ihe anyị na-eme. Ọya bụ ihe anyị na-eme taa. Ndozi ọdịnala ji complete set. Anyị bụ set abịa. Onye oruhu ọrụ ọcha ụzọ mara ihe a na-akọ. Ihe abụrụ ihe ụmụazị. Ihe a bụ ihe mmụọ. Tupu irute ebe anyị nọ, ị ga-aga mmiri asaa. Ndị Igbo siri ihe ịsa n'anya. Ị gaa na mmiri asaa, ị gabeghị nke mbụ, ị gabeghị nke igbo, ị gabeghị nke atọ, ị gabeghị nke anọ, ị gabeghị nke ise, ị gabeghị nke isii, ị gabeghị nke asaa. Ị na-ekwu okwu gịnị ka ịgba na-akpọ omenala Igbo? I chere ihe ndị nkịtị? Omenala Igbo abụrụ ihe ndị egwuregwu. Ọ ihe na-edewe mmadụ ndụ. Ọ ihe nna nna anyị ha mere wee bie 200 years, wee bie 300 years. Onye na-ezu oche agba ama, kedu ebe ị na-eje? Ochi gị ga-ezukọta wee ruo 300 years. Onye gwara gị? Ama ka ị ga-agbagide wee ruo 300 years. Onye gwara gị? Ọ na-akọ unu n'ọnụ eme unu egwukarịa. Ọ naghị eme WhatsApp message send debere ndị mmadụ. Ndị ọdịnala ji ndozi ọdịnala eji wee bụrụ ndị ochi, eji wee bụrụ ndị ama. Onye gwa anything ihe ọ bụla ị metere n'ụwa ọ ga-echekwa gị. Ịma na-agwa ụlọ anaghị anụ ihe. You don't hear. Onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Ụnọ na-anụkwu Igbo. Ụnọ na-anụkwu Igbo. Mmadụ nọkọta nọ na-eburu onwe ya nsogbu. Kedu mbọsị ndị ndozi ọdịnala ibere ebe asụ nye ya ego? Kedu mbọsị ọ gwara unu gbuo? Anyị asụ unu gbuo pidgin nkịtị, anyị sị bụ unu gbuo. Anyị asị unu gbuo pidgin. Anyị si unu mba ebe a ihe anyị na-arụ ọrụ mba n'iwe. Simple as ABCD. Enwere ihe ọzọ anyị gwara unu. Ọkwa ya bụ mmejọ anyị mejọrọ unu ndị Igbo. Mmejọ ndị ndozi ọdịnala mejọrọ unu. Ọkwa ya bụ na ebe a na ihe anyị na-eme bụ ọrụ mba n'iwe. Ọkwa ya bụ ihe ọjọọ nwa. Jee nene di vidio mbọsị o bido today. Ọ bụrụ na enwekwara ihe ọzọ na-abụghị ọrụ mba n'iwe ka ị ga-esi apụ ndụ gụwa na onwe gị bịa emechie m this Facebook. Then what is your problem? Ịhụ na a na-agwụ gị ibi afọ a na-eto gị. Onye a na-agụ ibi ọ na-eto afọ. Ihe ndị Igbo kwuru, mana ndị be anyị aghọtaghị. Ha na-anụ Igbo na mba nụnụ, ha na-anụkwa n'Igbo. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ndị ndozi ọdịnala wuri tomorrow. Sọsọ ha bụ echi. Ndozi ọdịnala onwezi n'ala Igbo niile bịa mi witness olesi ma anyị niile convertri bụrụ ndị ndozi ọdịnala. Kwanye ugwu ọkwa ha nke ndị ara mba. Because ime ha na classroom achụpụ gị, n'ụlọ ọrụ ime achụpụ gị, n'eluigwe a sị gị na achụpụ Lucifer n'eluigwe. Ọgbada n'ala. Mama iwọta bụ mmụọ ozi achụrụ n'igwe. Ọga na osimiri ga-awuo ha alaeze ya. Ọkpara nkata chọba ahụ onye ọ na-egbu. Imekwe ebe a ọ bụghị anyị ga-achụpụ gị. No, nature will take you away because we work for nature. Ọrụ mba dị iwe ka anyị na-arụ. We are balancing equation. So ime amaghị eme onwere onye na-achụpụ gị. No, nature will take you out from the holy ones. Nature will take you away from the holy ones. That is it. Ọ ihe anyị nọ. So ihe anyị bịara bụ nzọpụta, ịgbapụta ndị be anyị nọ n'ohu. Ohu abụrụ ihe ahụ na-echebe ohu. There is no physical ohu. Ohu is based on bounding of the carbon. You have been distracted and tied. Ọ dị ka horse.
họsụ ekere ejiri owu isi wee kee eriri wee desa na oche họsụ ahụ na-afụ eriri ahụ ochekwa na enwere ndị ji ya ọma na eriri ka ọ nọ illusion ka ọ na-afụ dị ya họsụ na-afụ illusion ọ bụrụ eriri ka eriri ahụ na-afụ ka ọ chekwa na eziokwu. That is what is wrong with you. Ị na-afụ nwa bekee ka ọ nwanne ịka nwa bekee mma. Nwa bekee nọ n'ohu. Ọ nwa bekee wurila ohu ka ọ bụ because nwa bekee created a vampire for themselves. Nwa bekee created a vampire for themselves. There is no way back. Ha amarazi ebe ha na-eje. They don't know where they are going. Nwa bekee amara ebe ha na-eje. In the back ị na-anwụ, you want to die and be like them. Woe betide you. Woe betide you. Onye na nwụrụ anwụ ka ị na-achọ iso. Onye isi ọ na-edu onye isi. Onye isi ọ na-edu onye isi. Ndị be anyị na-akwụgharị na-ebe akwa na-ebe akwa na-ebe akwa. Ndị be anyị nọ na Amerịka na-ebe akwa. Ndị nọ n'ala Igbo na-ebe akwa. Ka ihe wụzi nsogbu. Eche mma asị na Amerịka dị mma. Kedu ihe na-ebezikwara akwa na Amerịka? Ndị be anyị nọ Europe na-ebe akwa. Ndị be anyị nọ Afrịka na-ebe akwa. So ka ezigbo nna okeke amaghị akpụ isi ka ọmụma mbara isi adịghị nkọ. Adị mma polisi adị mma. Kedu nke o problem? Nwa bekee nọ I want to be like nwa bekee. Ijekwa ala bekee nwa esikwa mba na ebe adịghị mma. Ije Afrịka isi mba ebe adịghị. Odoro gị anya na iwu nsogbu ka ị nwere bụrụ onwe gị. Odoro gị anya na iwu nsogbu dịara onwe gị. Ị na-aba akwa n'ala Igbo taa akpọpụta gị ala bekee na nsogbu gị akarịa ahụ. Akpọpụta gị ala bekee nsogbu ga-eme increase. Nke eziokwu. Mana ndị be anyị aghọtaghọ ebe ahụ ị na-eje ụzọ adịrị ya ụmụ ibe. There is no road there. Enwere ụzọ dị ebe ahụ. Ụzọ adịrị ya. Isi na-asị ndị niile a na-eme movement na freedom na today. England ha juru eju. So what is the problem? America ha juru. N'ala Igbo ha juru. So onye ọbụla the slave bụ a slave personal in mind. Also gị kpọchie n'eluigwe he will still cry in there. Because the thing is of the mind. About it's of the mind. So the mind is the problem. Inside your house there, onye ji gị ebe ahụ as a slave. You are free inside your house. So why this slavery become outside? Why? Ka ihe mere n'ime ụlọ gị bụrụ slave inside your own house. Ebe ahụ ibi rụrụ mansion biri n'ime bụrụ ọga eze. Then what is the slavery there? I don't know. I might understand. All the mind, the program of the system. The mind is a system. You nwere program, there is something wrong in your system. You need ndị be every year. Ọwụ na emesịa ihe anyị na-eme ọfụma. Every year we have a psychotechnics test. Every year. Anyị ga na-eme once in a year. Every January or December. Early January. Ọ bụ na anyị gbasịa Christmas. That first week of January. Anyị ga-eme psychological test. Ọ ya bụ psychotechnics test. Because of once you suffer, you're not gonna suffer too much. You suffer too much, you develop onye na psychological problem. Because I am not training from child. I kwesịrị inwe training from nta. Ụmụnta kwesịrị inwe direction so that they will reduce the contamination of the brain. Because the stress, too much stress for brain na cause ihe a na-akpọ psychological problem. That is natural, all natural ka ọ bụ. It's natural. Ndị be anyị afụsiga anya because of wrong information. Onye ọbụla pụta ọ na-akọgiri wrong information is the worst enemy of the ancient days. You don't misinterpret any mythology. Chụpụ gị n'obodo, amapụ gị n'iwu. If you misinform the public, achụpụ gị n'iwu, they will mapụ gị n'iwu life and direct. Nna anyị m efe, ndị Igbo na-asị nna anyị m efe ebe a, ọ sị gị nyere m efe na anụkwa Igbo, ọ sị gị nyere m efe space, nyere m efe nyere m efe, ọ sụrụ ya n'Igbo everyday nwanne mmadụ nke onye wụ hold amami ya kpọrọ ya hold ka ọ good enough. Ọ sị gị nyere m efe, ihe ọ bụla ị chọrọ n'ala Igbo chọọ ya na ọsụ ka ọ dị. Ị na-enyere m efe ebe a, nna nwoke nyere m efe, nwoke nyere m ohere ebe a, nyere m ohere, nyere m efe ebe a. So kedu ihe ọzọ ị chọkwara ịnụ? Ọ ka a translate ya from nwa bekee English, ọ gaghị awọk. Because ihe ọbụla translate from oyibo ọ gaghị awọk. Maka sometimes enwere ihe anyị na-eme anyị kwuo o nwere translation. Like ịba ime ini, ịba ime anị na abalị. Abalị bụ ịba ime ini, n'ije n'ini, you are going to cemetery. Mgbe ahụ anwụ dara, ọ abalị ka anyị na-akpọ ya. Ọ dị same anwụ ha, but anwụ ha bara cemetery, onwe ya echenjiri echenji. But nwa bekee si all night.
ịghọtago nwa bekee si all night so ịwụ na ọ gaghị awọk adị nwere ike ịchọta ike translate ya n'Igbo night ke ka esa translate ya how do you translate night in Igbo ịwụ na work na in the morning anyị si na ụtọ ụtụ na ya atọ na ụtụ aha na ịwụ ụtụ aha na-eme nracha ụtụ the one of the best fruit na ọtọpụtago from agbụ nwa bekee si morning na ha na-amụ ọnụ yes nke a nwere ike ọ dịtụ mma they are morning so ndị Igbo si ajani January ọya bụ ajani morning ọya bụ ajani n'ụtụtụ ịghọtago ajani aha bụ na aja wụ ihe ahụ erosion na-ebu iwu na erosion bụ ya nwa bekee kpọ ya January the journey aja the journey of ascending arị ọkawari January ịghọtago mana nke ahụ at least nke ahụ dịgodị mma mana echi ime translate ọ gaghị work but the meaning you can use the same meaning they are the same thing but ị chọghị translate ya na ka ị ga-akpọ January n'Igbo ka ị ga-akpọ January n'Igbo iwe nwe nsogbu na ịghọtago so all you ga use your own language get the meaning and get the meaning here so aja anyị aha bụ January ka a na-ekwu okwu ya all ya bụ that movement of the sun is carrying that corrupt element to dump them here on earth ede ajani wụ mgbede sunrise and sunset ọnwa ajani na ọnwa ede ajani so onye ọbụla gwara gị na March is not the beginning onye ahụ amaghị about ihe ọmaghị dị about life at all because all March the equinox pure nature ọ bụrụ mụnwa kwurie ọ na March bụ equinox mgbe equinox hapụrụ is the March so mgbe ahụ ka a na-ekwu ọnwa mbụ because mbụ wee bụ ọnụ when you cut it cut wire off because mgbe ahụ ọnwa mbụ ahụ bụ mgbe anwụ bara n'okpuru anyị mgbede adana ọ na mgbede ede ajana after ede ajana ka ị nwetara ọnwa mbụ chekie ya ọnwa anyanwụ abana n'okpuru anyị ọ bago n'imi so mgbe ahụ ka nsogbu bidozi ebe ahụ ka anyị bidoro purification started na ọnwa mbụ so life itself is about purification not about living life is about purification so nna nna anyị ha mere the ordinary na omenala Igbo based on purification so if the light that's why ndị nwa bekee ndị ụka ji wee sị gị na human being were born in sin that's the na-ekwu eziokwu na ndị Igbo si na mmiri si n'isi wee gbarụ efere si n'isi da n'ala kụwasịa efere si n'isi da n'ala kụwasịa gold si n'isi wee mebi so nke nwa bịara ụwa ị bịara for purification ị bịara psychological home ebe ahụ psychiatrist home ụwa ebe ahụ psychiatrist home ụwa ife na ụwa pụrụ awa ekepụrụ ya ekepụ you have been separated so enweghị mgbe ị bịara ebe a iri uru ịbịakwara ịta azụ ebe a ị na-eji ata nkwobi ebe abụghị ebe a na-ata nkwobi forget na ime gị distracted with money and all those things that is a from line keep from line what is happening ka sị okeke chichara m ka ebe utie ụmụ ibe that is the problem so ọ ka mma ka anyị nachiga anụ jekwepụsi n'isi bido ọ ya bụ ihe anyị na-eme ndozi ọdịnala bịara ime we are taking this our ancestors way to eternity to immortality we are going to take this stream to eternity and we must keep this message inside not outside the message will be within the mind of the people that is only the thing we ascend and transcend do the kwaro na ụmụ ibe ka ọrịa na ka anyị si wee kwuo